maka gị, obi nwenu na Chineke m. Akpịrị na mkpụrụ obi m nkụ maka gị, obi nwenu na Chineke m. O Chukwu, ịbụ Chukwu m, gị ka m na-achọ. Mkpụrụ obi m na-achọsi gị ike, ahụ m na-esogbu onwe ya, wee na-achọ gị dịka ala kpọrọ nkụ. Ala kpọrọ nkụ, mmiri adịghị, ọ na-akpọ m nkụ. Akpịrị na mkpụrụ obi m nkụ maka gị, obi nwenu na Chineke m. Ana m elekwasị anya n'ebe nchụaja gị, ka m wee na-ahụ ike n'ebube gị, n'ihi na ịhụnanya gị karịrị ndụ anyị dị mma. Egbegbere ọnụ m ga-ekwupụta otito gị, ọ na-akpọ m nkụ. Akpịrị na mkpụrụ obi m nkụ maka gị, obi nwenu na Chineke m. Aga m enye gị otito na ndụ m niile, aga m achili aka m elu n'otito nke aha gị. Mkpụrụ obi m ga-ejupụta na aṅụrị dịka ụbọchị oriri, ọnụ m ga-eji ọṅụ nye gị otito. Akpịrị na-akpọ m, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, obi nwenu na Chineke m. Ịbụ enyemaka m, aga m enwe aṅụrị n'okpuru ndụ gị. Mkpụrụ obi m gbakwutere gị, aka nri gị jisikwara m ike, aka nri gị jisikwara